Chiefogo, Chiututefogo, Chiefogo, Opogo, Chindigbo. Igbo ekele m unu. Aha m bụ Ebili, onye ndu ndị Chindigbo ebe a na-eweta onye na-enu obiọma. N'ụbọchị taa anyị awọchiela na Ịchịkọta ebe ụmụnwaanyị Enugu steeti na-eme empowerment program. Ha ji enye ụmụnwaanyị aka. Ụmụnwaanyị siri ike n'obodo ewezigo ụmụnwaanyị agaghị enwe obodo. Ngwanụ ka anyị gaa n'ime onye ụmụnwaanyị dị mma na-eme n'ụbọchị taa. Ndewo. Afa m bụ Chief Mrs. Abum, the Women President, Association of Enugu State Development Union, and also the Women President, Association of Town Union, Lagos. Ihe na-akpọta n'ụbọchị taa bụ na ụbọchị taa bụ ụbọchị akara aka. Ụbọchị taa bụ ụbọchị anyị wepụtara anyị nwa bụ ụmụ nwaanyị ndị Enugu chọrọ iji na-eme ọha na-akpọ August meeting. Maka na August meeting bụ ihe ndị eji mara ụmụ nwaanyị Igbo. And August meeting niile ụmụ nwaanyị Igbo na-anawa na ụlọ jee mee ya bụ August meeting. So anyị nwasị na kama anyị ncha ka kwakọrọ gbawa n'okporo ụzọ ka anyị rọpụta ndị ga na-aga then ndị ọzọ enwee ike nọrọ na Lagos a nwee ya bụ ọgbakọ. Ihe ọbụla anyị meteziri anyị ejezie hazie ya n'obodo anyị. Chief Mrs. Chinyereze bụ onye isi ndị Enugu State bụ nwaanyị na-agba mbọ na-agbasi mbọ ike ahịa mụ na ya jide ezigbo mma. Abụmnobi oge ọbụla otu a ga-esi nyere ụmụ nwaanyị aka ihe ha na-eme na-agawanye n'ihu. Anaghị a na-akọwa kịta awanye ụmụ nwaanyị bụ ha ka ha na-ekwu ezinụlọ nwaanyị na-eme ihe bara uru ma ọ na-atụta alụ ezinụlọ ahụ a na-aga ọfụma maka nwaanyị na nwoke bụ aka ndị na-aka ya. Ndị oyibo na-asị they stand on a tripod with ụmụaka ya wụrụ 3 then they will decide together bịa mee ezinụlọ ha ya maa mma. Ọ gbakwara m tata sị ka m bịa kwuo okwu maka ụmụ nwaanyị ọ ihe nji. Ihe a bụ ihe magburu onwe ya ka ọ bụ maka na oge agago mgbe a na-asị na nwaanyị abụghị ihe. Ile anya n'etiti ọtụtụ ezinụlọ tata ụmụ nwaanyị bụ ide na-enye aka n'ụdị pụrụ iche na-enyere ndị dị ha aka n'ụdị pụrụ iche. So na ihe a ga-eme tata ọ ga-enyere ụmụ nwaanyị ọtụtụ ụmụ nwaanyị bịara ebe a ọ ga-enyere ha aka ịma ihe ga-eme ma ọ bụrụ na ihe sie ike. Anyị na-anya na Naịjirịa efu na o sighị ike karịa ọ bụrụ mgbe nwaanyị na-anọ na-azụ oriakụ tata ọ ga-eso na-ebute akụ so na-akpata akụ. So na onwe ka ọ dị ihe ọbụla ha ga-amụta tata bụ ihe ha ga-eji na-enyere famili aka. So na ihe a na-eme tata bụ ihe magburu onwe ya dị egwu ma mma. Thank you. Kalu member. Diko kono mumanya aka. Uyo bido. Ọbụrụ na anyị ntaga abụja prọfesọ na-ewe ike na nnabata anyị otu a anyị nchaba school. Prof, you did too much on your own. Thank you. So having done this, ladies and gentlemen, Odim that we are going to queue behind him, and then for all persons and groups, Noeba, Emaka Hagezi Noetala on the way Wala no Pringam. The chairman has said the pace 100,000 naira by the chairman, Chief Dr. Oke Udeji
iji wee wee ọjị a. Ọjị eji 100,000 wee ọba ọkpọju ụmụazị. Aga m esota. Biko kupe onye aka ọzọ ka onye aka ọzọ. Afa m bụ Oliakụ Amaka Felicia Ọnwụama. Abụ m onye Anambra Steeti. Ife ndị Enugu na-eme na-atọ m, ọ na-atọgbu m atọgbu maka na kịta abụọzi mgbe nwaanyị ga-anọdụ anị n'ụlọ na-azụ Oriakụ. Ọ bụ na di ya nyere ego pawuda ọ na-ete, ọ bụ na di ya nyere ego lipstik ọ na-ete, ọ bụ na agụba ụmụaka ma nwoke enwero ọnọdụ na-ene ụmụ ya anya agụụ a na-agụfa ma ọ bụ ọ jee gbaba n'ilo chọba nwoke ọzọ ka o wee weta ego ya eji wee nye ụmụ ya nri. Oge nke agago enu ụwa kịta bụ ebe nwoke na-agba mbọ nwaanyị a na-agba mbọ. Ọ bụ na nwoke enwero nwaanyị eweta. Ụfọdụ na ezinụlọ kịta bụzi nwaanyị na-akụ nri na-eme ife niile na-akwụ ụgwọ akwụkwọ na-akwụ ụgwọ ụlọ. O nwere ife mmalụ mma ka ya ọ na-eme ndụ nwoke etokwuo ogologo maka na nwoke nwunye na-enyere aka n'ezinụlọ. Ịfụ nwoke a ịma na ndụ dị ya n'arụ. Ọnya kpata m ji wee bịa sị na m ga-anọ ka m fụ ife ndị Enugu na-eme maka na ife ndị Enugu na-eme dị m mma rinne. Ọ dị m mma rinne. Den anyị nwa bụ ndị Anambra maka abịa m ebe a maka na abụ m onye Anambra. Anyị nwekwu mitin nke anyị na Lagos a. Anyị na-atụkwa anya na mgbe na-etere aka anyị emekwa nke anyị na-emebukwu ya o mana anyị adịghị eme nke Ọgọst mitin etu ndị Enugu si eme mana anyị na-emekwu ya mana anyị ga-emekwu ya ụdị a ndị Enugu maka na ezigbo ife ka a na-amụta anya ka ndị nọ n'ebe a. Chukwu gọzikwa ebi. Daalụ. Ana m ekpe ekpele na ife ndị Enugu steeti na-eme tata na ọ ga-aga ọfụma. Ụmụnwaanyị Enugu steeti kwetuo Enugu State. The chairman, Chief Dr. Okerudeji, able represented Chief Augustine Nwanyezi, Your Excellency, High Honorable Dr. Babajide Sanwo-Olu, unavoidable as absent, distinguished senators of the Federal Republic of Nigeria, honorable ministers and commissioners here present, Father of the Day, unavoidable absent, Royal Father, Enugu State Liaison Officer, Chief Mrs. Mori Onia, Vice Chairman Amuwa Odofi, all awardee present, Association of Enugu State Development Union, High Chief Linus Ibudu, representative of Member Town Union, members of the press, ladies and gentlemen. On behalf of the entire member of the Association of Enugu State Development Union, Lagos, the umbrella body of over 400 community development union of all Enugu State community residents in Lagos, I welcome you all to today's event, the Enugu Women Lagos inaugural August meeting and fundraising for skill acquisition organized by the association. This inaugural August meeting is remarkable in the sense that it is the first August meeting that will take place here in Lagos. August meeting is an annual congress held by Igbo women in August. It is a massive homecoming whereby Igbo women in the diaspora and the city travel back to their matrimonial villages to meet with their local counterparts to discuss matters about community development, conflict management, human development, and other social, economic, and cultural initiatives. The meeting is a 3-day ritual and it is divided into 3 parts. The first is held at the village level, the second within the community, and the third is held in churches where they go for Thanksgiving. As a result of the high cost of living and insecurity, and in order to cut costs, we have come out with the idea and initiative of having our August meeting here in Lagos. And instead of everyone traveling, we will narrow it down to few traveling to represent and intimate us with the outcome of the meeting.
Today, in celebrating our August meeting, we also want to use the opportunity to appeal to our brothers and sisters, friends and well-wishers to come to our aid as we plan to unveil our acquisition center. Skill acquisition is one of the important pillars that help many in actualizing their dreams and aid others who are not privileged to work with public or private organizations, though with academic certificates to have means of livelihood. The essence of skill acquisition is to the society is as the relevant of water to human body. Lack of regular source of income is a major cause of crime and corruption. Skills increase unemployment. Skills increase employment opportunity and crime reduction in societies. Year in, year out, thousands of students graduate from secondary school and higher institutions of learning, with more than 60% of them in search of greener pasture. Skills help people to have better resources and financial management, improve strategic planning and curtailing crisis in organizations due to experiences garnered. In order to reduce rate of total reliance on our husband, to provide all the necessity at home, I feel it is a necessity that all women should acquire one or two skills to reduce financial burden on our husbands and enable them to live longer for us. We so much love our husband. We want to assist them so that they will live long for us. This is a good one. I deem it mandatory to deal with rising trend of unemployment through training people in various skills. Today, we shall recognize some prominent daughters of Enugu State who have distinguished themselves and are shining example in all areas of life. Of the cynicism that prevail the country go beyond their call of duty in their various fields of endeavors. We want to honor them and assert their heroic activity in the form of awards. We must as well commend His Excellency, Right Honorable Dr. Umunwanyi Buruburu and his adorable wife, Her Excellency Monica Ugwanyi, the CEO Ugo Touch of Life Foundation, for her support. Our eminent participating town union and their representatives, friends and well-wishers, I welcome you all. Your support and presence made the difference. Her Excellency, the representative of the wife of Governor Enugu State, ladies and gentlemen, I welcome you all to this inaugural August meeting and for Skill Acquisition Center. Thanks. Chief Mrs. Chinyere Eze, Women President, Association of Enugu State Development Union, Lagos. Aha m bụ Oriakụ Ashara Morin Chika, osote onye isi na Amuwodofi Local Government, Lagos State. Ihe anyị na-eme ebe tata bụ fundraising of 100 million iji wee kwalite ụmụnwaanyị, iji wee nyere ụmụnwaanyị aka, ụmụnwaanyị ajadu, ụmụnwaanyị ndị na-enweghị ihe ha na-eme, ka ha wee nwee ihe ha na-eme, ka ha wee dị busy, wee gbanarị ọtụtụ ihe temptation nke na-abịa n'ezinụlọ na nke na-akpagharị n'ụwa niile nke anyị nọ n'ime ya. Ọhịa anyị bịara tata. Asị na ife mere mma ụwa mma. Ụmụnwaanyị Enugu steeti agbanika ịtụgodu alụmelu ịtụtụ ụdị ife adị ife a ndị nọ na Lagos ha agbanika ma ekele onye isi ha na ndị otu ha ka ha si kwadebe ọnọdụ anyị nọ na ya tata. Ekpere ndị ekpere isi fa ka ọ gazie elufa ka Chukwu yelufa amamife a akọ na uche ịtụpụta alụmelu dị otu a ka ọ na-ekwe ya fụ na ebumnobi ha ji kpọkọọ ọha na eze ebe a bịara karịa ka esi tụọ anyị ya. Obi dị anyị ncha aghụlị n'ife ha mere tata dịka iji chụnta ego, inyere ndị ọ na-esi aka ike ịchụnta ego ka anyị esikwa weta obi ụmụ nwaanyị ndị Enugu steeti na Lagos. Ọ ihe ọma ka ọnwụ.
so ama ekene ha na-asịkwa ha jide ka ha ji. Entertainment for you. The people of Great UNESCO in a wonderful presentation to make it worthwhile for you. It's on. I am any refreshments to be going around. That may not be time for it separately. If I tell us that they may ịkwado ụmụnwaanyị n'ebumnobi ha na-achọ ka ereduce nsogbu nwoke na-enwe n'ịta afụfụ banye ụmụnwaanyị n'onwe ha nwekwa aka ọlụ wee na-asọpọtụ di ha ka di ha wee dị ogologo adọhụrụ ịgafe ebe ezigbo ka na-esọpọtụ nwa na ndị obodo na ndị na-eso m n'azụ na-akwado ụmụnwaanyị wee sị ebumnobi ha ga-adị mma n'aha Jizọs Kraịst wee na-asị onye dịkwa mepee ntị ụbọchị ya nọ kịta abụrụzi ụbọchị n'ọka ọ dị gị n'obi n'ọka ị na-ege onye ọzọ ntị na ụmụnwaanyị weta atụmatụ dị mma imeji maka ife na ha bụ ụmụnwaanyị wee nene ha and forget about them. Nne anyị bụ Chinyere na-achị nke ndị ụmụnwaanyị onye ọbụla fụ n'ihe o mee tata bụ ihe nṅomi and ekwesị ito ya na-asịkwa ndị ọzọ ga-achị ya Enugu n'echi tomorrow ka ha ṅomikwa ihe dị mma. They should be better. Akwesị ime karịa ihe Chinyere mere tata na okwu adadị anyị bụ nwoke na-asịkwa maka na ifu ka ihe asị wee dị anyị bụ nwoke nọ na nkwado ụmụnwaanyị wee gbaa anyị stọd bidozie wee mewe ebewe mana nsogbu adịrọ. There is no competition. It shall be well with all of us in Jesus' name. Mrs. Jane, biko ka ife na-eshiri anyị kedu ihe na-eshiri anyị? Jollof rice. Jollof rice. Enwe onye ga-eshiri anyị porridge rice. Shire na porridge. Your porridge. No. Eji m ohere a wee na-ekene ụmụnwaanyị na-ekenekwa prezidenti fa a na-akpọ Mrs. Chinyere Eze onye nke tikọtara ihe niile a maka ndị Enugu wee na-asịkwa na m na-agwa ụmụnwaanyị a n'ihe a wụ oge mmadụ ekwesịghị na-anọ ka a na-enye oge kịta bụ oge nwaanyị kwesịrị nwaanyị ọbụla inwe ihe ọ na-eme ka o wee nwee ike na sọpọtụ ezinụlọ ya. Oge agafee na mgbe nwaanyị na-abụrụ ife kịta ụmụ nwaanyị na-esizi ike na-agba mbọ na-agbasi ike. Anọghị nwa bụ ihe anyị bịara today ime mpawa ụmụ nwaanyị ka ha nwee ike bụrụ ndị ga-akwụ chịmchịm. Ana m asụ ụmụ nwaanyị ọbụla nwere this opportunity ha tinye uchu tinye anya ka o wee bara ha uru.
maka na ọ bara ha uru ọ ga-abarakwa family ha uru o webakwara na Lagos steeti ma Nigeria uru maka na when you empower a woman you empower a nation. Anyị bụ otu ịfụnanya ndị ha alụmọna chi anyị dị anyị mma o chi ndị Igbo dị anyị mma inegodo anyị ga-afụ na anyị chapụrụ ọfụma anyị adachikwa atọlatọ anyị achọrọ ịma ahịhịo ịchọkwa n'ime jee na nke ịma so anyị bụ otu ịfụnanya anyị fụrụ onwe anyị n'anya ọ ya mere anyị ji bịa ebe a taa anyị si ka ihe na-eme ka ọ na-aga n'iru n'ihe a na-eme na ọ dị anyị mma otu ịfụnanya kwa ezuenu onye si na ihe dị mma adịghị ya ma o jeme gịnị ọkụta onugbo na-ata n'ime ka anyị ji wee sị Chinyere n'ịdị anyị mma Chinyere n'ịdị anyị mma onye Chimeleze na mmadụ atụghị na ya onye Chimeleze na mmadụ apụghị na ya oyoyo ebe nwanne anyị nọ na anyị ga-eje ebe nwanne anyị nọ na anyị ga-eje chefu ya anya ebe nwanne anyị nọ na anyị ga-eje ebe nwanne anyị nọ na anyị ga-eje chefu ya anya ebe nwanne anyị nọ na anyị ga-eje ebe nwanne anyị nọ na anyị ga-eje chefu ya anya ihe amaka mma obodo anyị bụ ihe n'ọmaka mma egwerere eze obodo tụm n'anya obodo anyị bụ ihe n'ọmaka mma ọ bụrụ eze obodo tụm n'anya anyị gbara ya ka owibe anyị gbara ya ka owibe ụmụ nwanyị ihe gbara ya ka owibe egwu abụ egwu ngala ụmụ nwanyị ihe gbara ya ka owibe egwu abụ egwu obiọma ayayoyo wayo ịma ayoyo oye ịma ayeye gwa ya sụmana ịma ayeye ayarimaya ndị Igbo kwen anyị nwa bụ ụmụ nwanyị Enugu Isuawa na Ogwu local government area of Enugu State. Anyị nwa bụ ndị a na-akpọ Isuawa Town Union Women Wing na Lagos State. Anyị chọrọ iji ohe na wee kene onye isi anyị bụ Chief Chinyere Eze bụ onye mere ka ihe a bịa. Anyị na-ekene Chukwu na ihe niile eme taa na ọ ga-aka anyị si wee chọọ. Anyị na-asị na otu anyị si bido ihe a otu a ka ọ ga-agagide. Anyị ga na-eme ya n'aha ọzọ ga-abịa anyị ga-emekwa nke ka nka. Anyị na-asị unu daalụnụ ndị Igbo kwenu. Afa m bụ Nneka Obieze. Anyị bụ ndị Iwolo taa ndị na-Eziagụ local gọọmenti. Iwolo ọmashi eziokwu bụ ndụ igwe bike. Anyị na-ekene onye isi anyị bụ Chief Chinyere Eze nke chịkọtara mmemme a ka mmemme a ga-aga n'ihu. And ebe bụ na mmemme a ga n'ihu anyị na-ekene onye ọbụla bịara ebe a sị na onye ọbụla bịara ebe a ga-abịa n'udo ma na n'udo na-enweghị nsogbu ọbụla n'aha Jizọs. Ihe m nwere ịgwa ụmụ nwanyị n'ụbọchị taa ka ha jide n'aka bụ na ụbọchị taa apart from August meeting anyị na-emekwa skill acquisition and empowerment program. Ọ ya maka anyị ji chọọ iraise fund ka anyị wee nyere ụmụ nwanyị na-enwero ka ọra ha aka nyere ụmụ nwanyị na-enwero ihe ọ na-arụ maka anyị nweta ego a anyị ga-eji mepee ebe onye ọbụla chọrọ ịmụ ọrụ aka ga-abịa mụọ ọrụ aka wee were nyere ezinụlọ ya aka. Ebe ego a ga-esi ga-apụta Chineke ga-agọzi ya. Ndị niile ji eweta ego ejije enyere ụmụ nwanyị aka Chineke ga-agọzi ha wee zikwuo na Chineke ga-agọzi chi ndị Igbo ndị na-ewelite asụsụ ndị Igbo enu. Chineke ga-agọzi ha na Eke, gọzie ha n'Orie, gọzie ha n'Afọ, gọzie ha na Nkwọ, gọzie ndị Igbo niile nọ na Lagos ka anyị nwee ike iji otu obi na otu ọnụ wee na-ekwu okwu. Onye ma ikwu okwu ka okwu anyị daa ụda. Chineke nna gọzie unu n'aha Jizọs.
Chindigbo. Chi efogo, chi ụtụtụ efogo, chi efogo, ofogo Chindigbo.